ọgwụ typhoid and malaria ka isi ọgwụ ihe dị n'ime ite anụ bụ oroma nkịrịsị, akwụkwọ oroma nkịrịsị na ajaghị, akwụkwọ ajaghị bụ nke a bụ ya ntinye ego n'ite. Nke anụ bụ akwụkwọ ebe bụ nke anụ bụ mgbọrọgwụ dogoyaro bụ nke mgbọrọgwụ dogoyaro ka isi ọgwụ ịba. Nke anụ bụ akwụkwọ dogoyaro, akwụkwọ shawanshop acha niile ya abasị. Nke anụ bụ ọgwụ ahịhịa ka anyị akpọ nke nkwa. Another one ka anụ bụ akwụkwọ pọpọ, akwụkwọ pọpọ. Anụ bụ akwụkwọ ogirisi, ka anụ bụ akwa. Mgbọrọgwụ mango steam kwa. Ka anụ bụ akwụkwọ moringa, ka anụ bụ moringa, ka anụ bụzi akwụkwọ akpụrụ nsi akpụ ya na vileji anyị. Ka nsi ọgwụ ebe na ihe karịrị. The next thing bụ ịgbanye ya mmiri. Ya agbajuo mmiri. Gbanye mmiri na bifo isinye ya n'ọkụ. Ọkụ adịghị already. Sorry for the video, no one in the my camera. Bunch of me.